aji m ego eji m ọjị akpọkuo Chukwu okike abịa ma eze ndị eze ọmarịcha Chukwu na-eme ọmarịcha ihe onye maara onye ọya eke ma onye ọya eke amaghị ya akpọkuo nchi nwaanyị ka akpọkuo m ọla niile mụ na ha so mmụọ mkpọrọ m ọlụ mmụọ m duiri m ije mmụọ si m zọba oku mmụọ si m zọba ndụ akpọkuo m ụnụ nke si be nna m na nke si n'ikwu nne m ụnụ si na mkpa ụnụ na ụnụ ga-aza m ụnụ si na ụnụ agaghị ekwe ka ihere mee m ihe na-akpọ ụnụ taa bụ n'isi nwoke n'isi nwaanyị n'isi nwoke eke nwoke afọ nwoke nkwọ nwa mgbe eke nwa mgbe oyi nwa mgbe afọ nwa mgba nkwọ ndị nọ na TikTok ndị nọ na Facebook wee na-efuru m ite ego ndị fụrụ ọdịnala Igbo n'anya ndị fụrụ mmụọ n'anya tata ka m na-agọrọ anyị ọfọ ndụ na-arụ isi ike ọfọ ufo ọfọ chidimma ọfọ awele ọfọ ihe akụ aka ihe enwe nọ ife na-agụ a sị m izu ụka ebe ọbụla anyị eje okporo ụzọ rubere anyị si ndị ya eme travel anyị eje n'udo nata n'udo ndị sikwa n'ogo baịbaị asịkwa gị nnọọ a sị na ife ifele na ife ike na ife iyi agaghị eme anyị mgbe na-ayọkwana ndị na-azụ afịa sị na ụnụ ya azụta ụlọ ifele agaghị eme gị n'ihu afịa gị akpọba eleghele abụọ maka gị elegote ha ọzọ abụọ maka gị ndị a na-ezu ohi na mmụọ a sị na tata na agaghị ezizi gị ohi na mmụọ ndị ọya abụ ha kpakọrọcha dị dime point aghasa ihe ha kpakọrọ ndị a na-ene anya ọjọọ ndị a na-plan na ihe ọjọọ ọ bụ mmụọ si na be nna gị sị na ị gaghị aṅụ mmiri tọgbọ ike ọ bụ nwoke ọ bụ nwaanyị ọ bụ ndị nebọ gị a sị na tata na iko ahụ ha ji wee mara gị na tata ka ha ejikwa wee mara ha maka na onye zacha okpuru onye kpocha ya gbaba ya ọnụ a sị m unu gbuoro na anyị okwu na ụka ma okwu na ụka mmadụ gbuoro na anyị aka na oghere mmụọ aka na oghere mmadụ gbuoro na anyị amoosu ma amoosu mmadụ gbuoro na anyị ndị ilo dị n'obi ndị ọchị dị n'eze gbuoro na anyị ndị mere mere n'ịgba mpụtụ n'azụ gbuoro na anyị uke gbuoro na anyị ndị ọgwụ agwọrọ agwọ ndị ji nsị na aja a sị m unu bupụrụ na anyị nlọ ọjọọ bupụrụ na anyị achụba achụta ha bupụrụ na anyị anụba analụghị ha bupụrụ na anyị ihe ibiribi bupụrụ na anyị ihe ọbụla bụ ihe ọjọọ ndị kọtọrọ anyị na mmụọ kọtọ anyị n'ife a sị m ihe nkọtọ akọkwana na be ha ndị sị na ihe anyị na-eme enweghị isi a sị na ha ya atụ isi ya na ya nọ ife nyọrọ a sị m unu gọzie anyị obodo niile anyị na obodo anyị agọzie anyị bunye anyị akụbunye anyị ụba ndị amụtabeghị nwa a sị na ya enwe ọmụmụ ndị akpọrọ gị nwaanyị agaghị esoro gị bịa celebrate ihe ọma gị ụmụ agbọghọbịa ụnụ ya anụ dị ụmụ okorobịa ụnụ ya apata ụfaba ego ndị n'obodo oyibo onwe ife ha na-eme a sị na bido tata gaba na aja n'obodo ahụ ya agọzi gị mmụọ gị na ha so wee jee obodo ahụ ya agọzi gị ihe ebute akụ bute ụba wee nata a sị na ife ifele agaghị emezi gị aka nkụchasị agaghị emezi gị open door success favor ndị ada enwe favor a sị na bido this week na favor ya eloketi gị akaghị ya akụta ụba kụta ihe ọma ife nna ya ọ bụ credit alert n'isi nwoke n'isi nwaanyị credit alert n'isi onye ukwu n'isi onye nta ndị anyị ji ụgwọ a sị m unu na onye ji ụgwọ ya akwụ ndị jikwa n'anya ụgwọ unu nweta unu akwụọ ife anyị na-ayọ a sị na ya bụ ife